Ọhaneze Simon anọ n'ebe ngwanụ ọnụ afọ were marịsam juru eju. Ee, soro m ka m shiri ọnụ nwa ofe egusi m taa. Ngwa, ite gị rocha ahịa ndị iji esi ya, ma okporoko ma anụ gị ma ihe niile. Iwe ya n'ime ite gị, tinyere m ya nwatakịrị mmiri ga-akparị na mmiri ka onye niile n'ụzọ anụzọ n'ime ite ya. Akpịkpọrọ m ya ose nkịrịfe, kpọrọ m ya nnu ntakịrị, chọrọ m nwa ma gị egweregwe ya, kpọrọ m ya nga ha ịghacha ya, ga-akparị mbọ ya, kparị mbọ ya ka ha niile nwee ike ịbazi aba. Ha niile na-abacha, ga-ele ite ahụ rịmara ọkụ, ga-ekwuchi na mmiri ka o nwee ike ịgbọ mbọ ya, gbọọ ntakịrị ya, ga-emepe ya. Ngwa, na-agụsịa ihe niile na nga ahụ ma ịkparịcha ya, gụsịa ya ka enwezie n'ike shima n'ofe anyị ọwụ. Ngwa, n'ime ite rizi ọkpọrọ, ga-atịrụ ya mmanụ ga-ezukwa ezu. Then ga-abịazie bịa fere m ya egusi ahụ kwọrọ akwọ ya na crayfish ya n'ime ifechaa ya. Ngwa, ga tụtụrụ na ngaji. Ngwa, kparịma ya, kparịma ya, soma ya, kparịma ya, ahafụkwala ya nga ore ịkparịgide ya, kparịgide ya. Ịmara na ihe kparị ara ugbu wụkpa ofe anyị ọ ga-eshigharị. Ee, ị na-akparịchazie ya, gaa ka ọnọwa ngaji gị aka kutu ya, ga na-amechi ite ka o nwee ike gbọọ gbọọ ntakịrị, gaa na fezuo ya ntakịrị mmiri ọhụkwanụ ha o ji eghe. Ee, emechi mbọ ya ka ọsọ mbọ. Ịmara asị anyị eji na-erilarị na-eyezighị eyezi, a na-akpagharị ya ugbu. Ngwanụ, nwa egusi anyị ọwụ ịhụnanụ kpochiri degema n'ihu a na-we. Ngwa, na wee nzie na anyị ụmụ anụ na ihe ndị ọzọ aha itichara n'ime, igwufachara n'ime ite ahụ. Mgbe ahụ ga-efe mbọrọ mmịa ma ose nkịrị gị, lee nnu, soma ya, ga-elezienụ ma gị. Ngwa, fe ọrụ mmịa nga ahụ, fe ọrụ mmịa nga ahụ. Ị na-afezu ya, ga-akpagharị ya, kpagharị ya ka ha niile nwee ike ịbazicha n'ime ahịa na tinyere mmịa ntakịrị mmiri. Anyị achọghị ofe ga na-akpụkọ akpụkọ here ha mechi ya ka o nwee ike so. Ngwa, na ịhụ na n'ofe anyị ọwa asụọla ugbo anyị eji n'ogu ogu eji enye n'ọbara somani egbu. Ngwanụ, anyị somani, anyị were ngaji anyị kparị mbọkwa ya, kparị mbọ ya, kparị mbọ ya, kparị mbọ ya. Ịhụnana, ịhụnana ụdịrị ka ewu erimeri ericha ericha anyị akparị ya. Ngwanụ, ugbu ofe anyị arịla ihe ndị bekee na-asị it is ready to be served. Ngwanụ, ga para nwa efere go manụ m. Ị ga na-agwa ọnụ m na comment section olee nu ụdịrị ụtara ị ga-echesi ga-eji fee erike. Ee, ọnụmụ ejiri m nwa akpụ eji enye n'ike. Ee, nwa akpụ eji enye ike ka m ga na-eji eso n'ugbo. Ihu ofe anyị arịla n'ọnwa sam, arịferela n'ọnwa sam. Lemagodi, lemagodi, akewo masters chop akewo ya o. A mgbọdọ were ishiela, mgbọdọ were ishiela ihe o. Ngwana, cherenụ ka m jee ririgodi n'onwe ụtara m, jee ririgodi n'onwe ụtara. Ngwa, le le le. Ngwa, lehu ya anya ọzọ, lehu ya anya ọzọ. Ngwa, na o mechaa anya ahụ, gwazienụ m na comment section olee ụdịrị ụtara ijiri rie eke o ị ga-achọ ishigharị ke. Ngwanụ, ya rizienụ mgbe ọzọ.